chakpi wọ Igbo ndị ọma, anyị abịakwụkwọ ọzọ iwetakwara unu akụkọ ifo. Anyị na-ekwu kwa mgbe nọọ ka ụmụazị wee nwee ike na-amalụ ka Igbo si wee bido ya na ebe Igbo nọ tata, nke na imirikiti ezinụlọ nkezi ụmụazị a na-amụkịta amarọzi ihe gbasatara akụkọ ifo. Anyị wee sị na anyị ga na-eweta ya kwa mgbe ọbụla ohere dapụtara anyị n'akụkọ ifo nke tata. Anyị ga-ewetara unu ka ọsa na ụmụ anụmanụ ndị ọzọ si gaa. Imirikiti ndị tolu n'ala Igbo gụrụ akụkọ Igbo gasị ya ama akụkọ a. O webụ unu ganịda n'obodo ụmụ anụmanụ niile ewee chọba ebe ahụ enweta ihe a ga-eri. Onweghị ebe afọ mmiri ada ezozi, anụ ụkpọkịrịdị ihe a wee gbajuo wee dọrụ amaghọ nke anyị eme. Ụmụ anụmanụ niile wee nọ nzukọ wee sị ime bụ na n'ụdọ ọ dị na onye ọbụla na-achọzikwa ịnwụ anwụ, na onye ọbụla ga-ebido wetaba nne, onye weta nne egbuo ụmụ anụmanụ niile esoluketa. Erukwa mgbe ọzọ onye ọzọ ewetakwa nne egbuo. Ọsa so na nzukọ a na-anọ nzukọ a nọcha kụọ hama n'isi ntu kwuo na-etu a ka ọ ya adị na o nwekwa anụmanụ ọbụla agụpụrụ. Mgbe a ka na-anọsi nzukọ a wee kwuo mgbe a ya ebido mebe ya maka na onweghị ebe ifuru nri. Ọsa wee mịpụa wee jee were nne wee jee n'elu osisi gbasara nganga ọfụma, osisi dịka enu ọjị ha na-agwa gị abụghị ọjị ụmụazị. Otu esi asị na ihe nwa bụ giant tree, ọ giant mana nke bụ giant ya ọjị karịrị ọjị. Ebe ahụ ka o jezi wee jee ha gobe nne. Ihe ọ na-emezi bụ onwe ka o si chọọ ifu nne, ọ pụtaruo ọkpọ nne ya sị ya nne tụtụ ụdọ ọsa na-akpọ gị tụtụ ụdọ nne tụtụ ụdọ. Nwaanyị ọbụla ma onu nwa ya onu ọsa osi n'elu tụọ ụdọ. Ọsa ewee were ụdọ ahụ rigotekwutie n'elu ebe ahụ o ji hagobe nne ya. Ya na nne ya nọrọ ebe a nọrịsịa, o nwegoro ihe ọbụla bụ ihe o wetara ya na nne ya eri, o were ewego ebe ahụ. Ma ọbụna anụmanụ nne onye ọzọ ekere ka o ketara, o were nke ewegokwe ya na nne ya ata, ṅụọ mmiri zuo ike, ozu ike ọlịda. Ihe a ka ha nọ na-eme eru na nke enyi nweta nne egbuo, anụ gbara kasa ruo na nke ehi kpọta nne egbuo. Etu ụmụ anụmanụ dị iche iche mee nne ma atụ ma agụ, onye ọbụla akpọtachago nne egbuo kesaa. Ya ka eruzere na nke ọsa. Ha na-egbu a na-ekesa. Uweru ofu mbọsị mbe wee sị ọsa n'ụdị nwa ọ na-ama mgburu ugbo ka ejego n'ebe ya ma ọ na-eme na ya na-afụzi nne ebe ka nne ya nọ. Ọsa mee ntị kọ n'ọnụ ha ajụjụ ahụ mbe jụrụ ya. Mbe wee na-akpọ ọsa nso, ọsa na-akụpụ maka na ọsa mana mbe bụ onye oke amamihe, na ọ bụ na oke ha nkwụcha ọ mara ebe o dobe nne. Ya ka eruzere ofu mbọsị mbe wee bịakwutekwa wee ọsa gbaratakwa ya na ụmụ anụmanụ ndị ọzọ. Ya na mbe ewee nwee ike na-akarị na-achọgharịkwa ihe a na-achọ. Ọ ya ka egbusiri mama onye ofu anụ nke egburu mbọsị ahụ. Mbe wee sị ọsa n'ike na-abịa agwụ ya na ya chọrọ nnọọ ka ya nnọọ chọọ ebe ya nọ ka ahụ isi juo ya oyi na ihe karịrị. Ọsa na-achọ ka ya akụpụ akụkọ mbe ahụ maka na nne ka ọ ya anagwụkwana. Ọsa ọ chọghọ ka anụmanụ ọzọ mara na ya zoro nne n'elu. O wee dị mbọsị ahụ mbe wee megide ihe ọ na-eme ghọgide n'ike bịa agwụ ya.
isi na-aghasa ya chọrọ ebe ya ji ọdịje zuo ike ya na mbe na-adị na mma o wee bụ mbe wee ji maka ọdịmma ya na ọsa wee ji maka ọdịmma ya na mbe wee sị ngwa ka ha jee wee sị ya mana ebe ya akpọkwa ya je ntị na-abụ ọzọ anụkwọ ya n'ọkwa sọsọ ya na ya na-abụ ya ha ama ebe a na-eje o kweta ya ṅụọrọ iyi na onwe ha anụ ọzọ ya gwa maka ya mbe ṅụọrọ ya isi ya na onwe ha na nwere ihe na-eme ọzọ wee kpọrọ ya wee jebe o wee ruo ebe ahụ n'ukwu ebe ahụ ọ na-akwọ akwụkwọ ebe ahụ tikwa nne tụtụ ụdọ nne tụtụ ụdọ ọsa nwa gị na-akpọ gị tụtụ ụdọ nne tụtụ ụdọ nne ya n'onu onye ọbụla ma onu nwa ya ọnụ onu ọsa ozugbo si n'elu tụdọ ụdọ ọsa na mbe wee rigoro mbe wee ruo na-ene nne ọsa na-ama poko mbe wee tie maka na mbe eso na ndị wetara nne egbuo ọsa wee jezo nke n'elu ebe a ka a nọzi wee tọtuo anụ mbe na-ata nke maka o ji nke pụta ọsa na nne na-ata nke ha risie ṅụọ mmiri zuo ike oge ha na-alịtusie ka ọsa wee dupu mbe o wee sị mbe na gịnị na-abụdịkwa na mmaghị nne gaa akọta m na ntị na-abụ ntị ọzọ anụkwana ma ọ mara ihe ebe a gịnị ya na-abụsi mbe si amụ gịnị mbe ṅụchara ya ma iri lachara ya ma aja enweghị onye ya na mbe si ha ebe ahụ na-apụ ozugbo gbalụ na-agbaje na be agụ maka na ụmụ anụmanụ niile na-agụ na-ebu ọ bụ ndị so Igbo na agụ na-ebu akshọn were na nke agụ wee sị agụ na ọ ya akọta n'ihe ya afụrụ tata ọsị ya mụ gịnị o wee kpọkọọ agụ ka a na-ekwuzi wee kpọkọọ ụmụ anụmanụ ndị ọzọ agụ wee si mbe ya gwaghị ihe nwa ọ sị ya fụrụ o wee kọrọ ha etu ọsachi wee jee zofuo nne a na-ajụ ya si nsikere ebe nne nọ ọ na-akọtu mana na ya mechara wee soro ya wee jee wee si oke kedu ihe a ya masị na ha ya awakpo nne ọsa mana ka kewa ga-esi wakpo nne ọsa etu esi wakpo nne ọsa mbe si ya na nke ahụ abụghị okwu na ya anụgonu ka o si akpọ mami ahụ ọ kpọọ ya osi n'elu ọjị karịrị ọjị n'inu mkparatọm ọjị tụda ụdọ ọsa rigide ya na ya nọrọ ebe a nọrịsịa ọpụbakwa ụmụ anụmanụ niile wee so na kwuo ogologo ebe a ka a nọzi na-emezi mbe wee kpọrọ ha ncha wee jee oge ọ ma na ọsa anọghị nso o ruzie ebe ahụ wee dobe n'onu ya ka etu ọsa ya esi ihi dobe onu ọsị ya nne tụtụ ụdọ nne tụtụ ụdọ ọsa nwa gị na-akpọ gị tụtụ ụdọ nne ọsa gee ntị maka dịka m gwara unu nne ọbụla ma onu nwa ya ihe abịa dị ya ndịka ọkwụkwọ ozukwa ọsa na-agụ ogekwa ntị ọzọ ọgụkwara ya nne tụtụ ụdọ nne tụtụ ụdọ ọsa nwa gị na-akpọ gị tụtụ ụdọ nne ọsa gekwa ntị si na aka rịpa ka aka ịsọ mana ọ bụghị ịsọ ma m si etu a wee tinye n'onu adịka onu ọsa mana onu abụghị onu ọsa mbe maka na mbe anọgo na-ekwuo ihe a kwuo ya maka ọda abụkwa ekwu ha ozugbo nne ọsa amapụ tụpụ ụdọ ọsa na-agụcha egwu ahụ dịka ugboro ugboro ịtọ nne ọsa wee nwee ike maka nne ọsa ebenataghị ahụ nne ọsa ebenataghị okenye o wee mbe wee ruo na nke ịta wee metụtatacha ya hazie onu ya ọfụma gwakwa ya sị nne tụtụ ụdọ nne tụtụ ụdọ ọsa nwa gị na-akpọ gị tụtụ ụdọ nne ọsa gbakọ wepụ onwe ọsọ onwe onye na-abịa agụrụ ya ọsọ n'agbanyeghị na onu adịkwabeghị uge ma agwasị onye hedi na ọ dịkwabeghị uge mana ka a mara o wee tụpụ ụdọ ụmụ anụmanụ niile wee soro eriri wee na-arịgo ịmakwa na ụmụ anụmanụ niile arịgo michaa na ka aha wee jeje harụkwa ka ha je harụ nne ọsa ka ụsụ a na eje harụ nne ọsa ka ụsụ ọsa wee si ebe o jekwara nta ihe ọjọọ ọ chụjebekwara wee na-apụtazi n'ezie anya
nekwa ụmụ anụmanụ niile ka ha sozi na-eje wakpo nne ọsa. Ọsa wee bee nne bebi ụdọ bebi ụdọ nne bebi ụdọ bebi ọsa nwa gị na-agwa gị bebi ọsa nwa gị na-akpọ gị o bebi ụdọ. Dịka nsị nne ọsa emetago okenye ọ bụghị agụghị ofu ngụ ọ ghọtacha ọ na-aṅa ntị ṅado ntị ka ọ na-aṅadokwa ntị a ụmụ anụmanụ na-akpọ na-agbata na-arụmite n'ike. Ọsa wee ha onu aka nke mgbụgbọ nne bebi ụdọ nne bebi ụdọ sa nwa gị na-akpọ gị bebi ụdọ udo onu okwu ọka ọma nke ahụ ha akụ n'onu nwe ọ na-ngodo ọma n'onu nwe nne ọsa wee sị ka ya nyokene maka mgbe ụfọdụ ọdị enyobi n'ọjọọ ọsọ ọnụ ha onu nwe ahụ ọtụ ụdọ o wee nyozie o wee bụ na idere ezu ọwa igwurugbe okotu awara ha na-awagokwute nne ọsa mgbe ahịa ha bịa bọrọ ya. O wee dabanye ihe ọsa gụrụ kịta o wee were nwa na-amụ wara wee bee zazazazazaza mbebi ụdọ ncha wee mee ma enyi ma akụm ma ụmụ anụmanụ dọchachara dimkpa ọfụma ma ndị kịrịkịrị ya ha ncha niile wee si na mbacha ntụ enu maka agwa mụrụ na ọjị ebe ọsa ha gabere nne bụ tuesi asị na ndị so Yoruba asị na onye a bụ giant unu mana ọjị na-agba dimkpa mana ọjị nke a bụ ọjị bụkwasị giant ọjị ya ọjị na enu ọjị enu ebe esi ya ada ihe a abụghị ihe ụmụazị ha ncha wee si ebe ahụ wee kpọkwuo agada ahịa kata gbaa ma mbe ha ncha nyepịarisie. Ọ etu ụmụ anụmanụ si wee jedebe ije harụkwa harụ nne ọsa gbuo ka ha si egbu ndị ọzọ. Ọ bụ na ebe akụkọ a jedebere dịka nsị agwa gị bụ onye Igbo gere ntị tụnyere anyị okwu na ngalaba okwu kọwara anyị ihe ịmụtara n'akụkọ a. Ịsụọ n'Igbo mma ịsụkwa ndị oyibo anyị ka ga-anabata ya ka ọ dị na mgbe ọzọ.